ndị ọlụ Regional Assembly USA maọbụ ọra USA n'ahịa ịchafụ ga-enwe ọgbakọ ukwu ha nke 12 n'afọ a n'obodo Houston, Texas mgbe ọnwa isii nke afọ agba abalị 23 wee ruo abalị 28. Ọgbakọ ukwu a ga-ewere ọnọdụ n'ụlọ nkwari akụ nke Houston Marriott Waychest dị na 2900 Barrier Park Drive, Houston, Texas 77042. Nke a bụ akọrọ n'oge ekwentị ị ga-eji kpọọ wee hazie ọnụ ụlọ akwa nrahụ gị maka ọgbakọ ukwu a 1-800-452-5110 ọzọkwa 1-800-452-5110. Ọ bụ aka na-achọ ọra USA n'ala Amerịka bụ Injinia Chief Tony Ọkpara Ebubedike na ndị ha na ha so agara ụmụọrụ ozi n'ala Amerịka dịka ndị a: Dr. Ụzọ Wilfred Unegbu, osote onye isi ndị ọra USA na onye isi OC Ugo nwaanyị izizi ndị ọra USA n'ala Amerịka na onye isi ndị ụmụ nwaanyị Lọlọ Kalista Chinwe Ọkpara. Ugo nwaanyị nke abụọ nke ndị ọra USA n'ala Amerịka na osote onye isi ụmụ nwaanyị Lọlọ Titilayo Unegbu. Onye isi oche nzukọ Chief Chid Nwameme, ode akwụkwọ hizigbe ndị ọra Dr. Paul Enwere, onye isi mgbasa ozi ndị ọra USA Sir Basil C. Ibenye nwa, osote ode akwụkwọ ọhaizugbe na OC Austin Ọfọha, ojide ego Maazị Ima Ọjị, ode akwụkwọ maka ego Sir Ugochukwu Duru, osote ode akwụkwọ maka ego Dr. Chinyere Achị, onye nchekwa ụlọ nzukọ omeiwu Chief Chris Ọkala, ọkaikpe Bernard Nwiwu, onye ndụmọdụ iwu ndị ọra aka na-achị ndị ọra USA na Houston, Texas Chief Chris Alakwe, ode akwụkwọ ndị ọra na Houston, Texas Sir Phoebus Ogo, onye isi oche OC nke Houston Maazị Emi Ejegam, osote onye isi oche nke OC Houston, Texas Sir Chidi Shege, onye na-ahụ ihe banyere ndị OC nke ụmụ nwaanyị na Houston, Texas Lọlọ Helen Ojari, onye mgbasa ozi ndị ọra na Houston Sir Ansela Ibe, onye isi oche nzukọ ọrụ ngo nke ọra USA n'ala Amerịka Dr. Amarachukwu Ndukwe, ode akwụkwọ nzukọ ọrụ ngo nke ọra USA n'ala Amerịka Chief Francis Ibezim, Dr. Ray Obinozie, onye nkwalite na ọganihu nke ọgbakọ ukwu, onye isi oche ozi gbasara ọgwụ na ahụike Nze Philip Obilom, Princess Chinyere Ochinnaka, onye nyochapụta ahụike maka ọgbakọ ukwu, ode akwụkwọ ozi ahụike na ọgwụ Maazị Ifrem Obiamukwu, Lọlọ Ijeọma Eze Adinka, onye isi ụmụaka na-etolite Dr. Favor Awuzu, onye isi oche Ọrapa Chief Dr. Pete Egwom, ode akwụkwọ Ọrapa tinyere aka n'ozi a. Chief Tony Ọkpara Ebubedike ekwuolarị na ọgbakọ ukwu nke ọra USA n'afọ abụ 2020 ga-agba ọkụ n'ọnụ ma bụrụkwa kacha ibe ya mma maka ihi na ụmụọrụ bụ ọkwa nka maara nke akwa agaghị ahapụ ịkwa nka n'akwa ha kwara. Ya mere gị bụ onye na-ege ntị, ekwele ka ha kọrọ gị ihe n'akụkọ, were ụgbọelu ma ụgbọala wee wụcha ma ebe aka na akpa ka i were kwado atụmatụ dị iche iche nke ndị otu a nwere dịka ndị a: ịgwọ ndị ọrịa na-alụ ọlụ na-anaghị ego ọbụla, nkwalite iso ụmụaka na-etolite n'ụlọ akwụkwọ, inye ndị ogbenye ego mgbere ahịa na ịgbapụ mmiri ọṅụṅụ n'ime obodo dị iche iche na-alụ ọlụ. Ebe ọ bụ na eme ọsọsọ emeghara ọdachi, were akọrọ n'oge ekwentị nke a ka ịkpọ ụlọ nkwari akụ nke Houston Marriott ka ị wee hazie ọnụ ụlọ akwa nrahụ gị maka ọgbakọ ukwu a 1-800-452-5110 ọzọkwa 1-800-452-5110 ka ọ dịwa mgbe akpa anyị na Grace ga-ere na mmiri jidekwe ka iji. Onu nwere ezigbo ndị ọchịchị ndị ọra hụrụ onwe ha n'anya sawa koromoto oyọrịma anyị ga-elele n'obodo m anyị ga-elele n'obodo m ala Igbo ụra nwekwere ndị nwere ego ma ndị gụrụ akwụkwọ, ndị ọrụ akpata ego na mba ha ji emepe ala Igbo, agaghị akpọba ndị nwalife ha bụ ndị nwalife. Anyị kpolitezienu ndị Chineke ji dozie obodo, the President General Olu Regional Assembly ụra USA
ụra ma